No, mpịakọta n'ụdị pụrụ nnukwu iche na mmemme magburu onwe ya nyere ndị nnọchite anya obodo niile dị na Anambra steeti bụ ndị wuchiri n'ụdị ngosi omenala dị iche iche yirisi uwe isi agụ na okpu mmemme bụ nke gosiri nkwanye ugwu eji wee mara onye Igbo. Ụmụ nwaanyị yirisi aka na ihe ndị ọzọ dị iche iche were ya wuchisi arụ dịka esi mara ụmụ nwaanyị ndị Igbo na mmemme eji egosi omenala na ụdị pụrụ nnukwu iche iji wee merube mmemme 2025 Anambra Day Celebration eme na Lagos. Justice Onyemobi wetara anyị akụkọ a. Mmemme ahụ bụ nke achịkọbara n'ama egwuregwu nke dị na Surulere na Lagos bụ nke ọ bụ ndị otu AASDU chịkọbara ya. N'okwu ha dị n'iche n'iche, onye isi oche mmemme ahụ bụ Chief Ike Okoli, onye isi oche otu AASDU Chief Amechi Ebeledike yanakwazi onye isi oche nchịkọba mmemme ahụ bụ ọkaiwu Ben Chukwukelu rụtụrụ aka na ihe kpatara eji wee chịkọba mmemme ahụ bụ iji wee gosi uru ọ ga-aba na ndị Anambra nọ na mba ofesi ga-ejikọ aka ọnụ ma kwado gọvanọ Chukwuma Soludo n'ihe ọ na-eme iji wee bugo steeti a n'ogogo dị elu ma dozikwa ndị Anambra ka ha gbaa mbọ na-ewelatakwa akụ ha n'ụlọ iji wee na-emepe steeti a bụ Anambra. Anyị kwesịrị ime ncheta ma ịkwado gọvanọ anyị na ndị ya na-ejere anyị ozi. Role models ndị ọzọ ndị ga-eji na-ama atụ ka ezigbo ife. Ihe a na-eme na Anambra dị mma, ọ bụrụ nke anyị, ọjọọ njọ, ọ bụrụ nke anyị. Nsogbu ụlọ gọvanọ na-achị anyị akụrụ na ya enwere ọzọ karịa Anambra steeti. Apụtara from Anambra dị kaba bido pụtaba o nwere ife anyị nwee kịta na enwe na mkpọ azụ nwee na mkpọ a na-agba akụkọ. Ihe ngosi dị iche iche bụ ndị gụnyere mmọnwụ, egwu ọdịnala nakwazi ihe ndị ọzọ sokwa n'ihe pụtachakara ife na mmemme ahụ.